n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 13 n'oge na-adịghị n'emume nke ụka. Izuụka anụnwa bụkwazi izuụka obodo anụnwa bụ Amerịka anyị niile bi na ya na-eme mmemme nke nnwere onwe ha. Anyị na-ekele Chineke onye fụrụ anyị n'anya maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekele Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi anyị. Tatakwazi anyị na-echeta ụmụntakịrị anyị niile ndị na-grajueti ọfụ n'afọ nụnwa, ndị na-esi na the section of their studies into another section. Anyị na-erunye ụmụaka ndị a niile n'aka Chineke, na-ayọ Chineke onye duru ha na nke ha gụrụ agụ, ka nke ha na-akwadokwazi n'ịbanye, ka Chineke na-edukwanụ ha. Ndị gụsigokwanụ kọleji n'ime ha, ka Chineke mepee anya ha, nyekwazi ha ezigbo ọlụ nke ga-atọ atọ. Anyị na-echetakwazi nwanne anyị nwoke dike n'ụzọ igwe, onye Chineke si n'ụwa anụnwa kpọrọ. Anyị na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa, ka Chineke kasikwazi ezinụlọ ya obi. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka natazi isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ndị charismatic group na-ayọkwazi nchekwaba nke Chineke n'isi ndị nna niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọkwụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na ụlọ ọbara Mose bụ ụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe.
udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị eto gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị eto gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sekụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu na dike niile, Chukwu na dike niile. Onye nwe anyị Jesu Kristi, nwa nke Chineke mụrụ, gosekwa Chukwu, nwa tụrụ Chukwu, nwa nke nna, onye na-ekpochapụ anyị yọọ. Chineke, ọ sọrọ gị ime ka anyị bụrụ ụmụ nke ihe site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwela ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama mee ka anyị chawapụta mgbe niile na mmụkesi nke eziokwu gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ abụọ nke ndị eze. Otu ụbọchị Elisha bịara na Shenon, ebe otu nwaanyị nwere akụ hie nne bi. Nwaanyị ahụ rịọrọ ya ka ọ bịa rie nri n'ụlọ ya. Mgbe ọbụla Elisha na-agafe, ọ na-akwụsị n'ebe nwaanyị ahụ rie nri. N'ihi ya ka nwaanyị ahụ jiri gwa di ya, o doro m anya na nwoke a bụ onye nsọ nke Chineke, ebe ọ bụ na ọ na-abịakwute anyị ugboro ugboro ka anyị meziere ya otu ọnụ ụzọ n'ime ụlọ elu anyị, bịakwa tinyere ya otu akwa ndina
oche ukwu na oche nta na mkpanaka, ka o wee bụrụ na mgbe ọbụla ọ bịakwutere anyị ọ ga-anọ n'ebe ahụ. Otu ụbọchị ọzọ Elisha bịakwara Shunem gaa ọnụ n'ụlọ ahụ izu ike. Emechaa, Elisha jụrụ sị, enwere ihe a ga-emere nwanyị a? Gehaz zara sị, ee, o nweghị nwa nwoke, di ya aghọọla agadi. Elisha sị, kpọọ ya. Mgbe ọ kpọrọ ya, ọ bịara guzoro n'ọnụ ụzọ. Elisha wee kwe ya nkwa sị, n'oge ugbu a n'afọ ọzọ ị ga-eku nwa nwoke gị n'aka. Okwu nkwusaụwa. My mouth shall proclaim your faithfulness, for you have said my kindness is established forever. In heaven you have confirmed your faithfulness. Forever I will sing the goodness of the Lord. Blessed the people who know the faithful joy shout. In the light of your countenance, O Lord, they walk. At your name they rejoice all the days, and through your justice they are exalted. Forever I will sing the goodness of the Lord. You are the splendor of the strength, and by your favor on is exalted. For to the Lord belongs to our shield, and to the Holy One of Israel, our King. Forever I will sing the goodness of the Lord. Give glory to the Father Almighty, to His Son Jesus Christ our Lord, to the Holy Spirit who dwells in us, both now and forever. Amen. Forever I will sing the goodness of the Lord. Forever I will sing the goodness of the Lord. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. A kụziri unu na
mgbe e mere anyị mmiri chukwu n'ime Kristi Jesu, e mere anyị mmiri chukwu n'ime ọnwụ ya. Ihe ọ pụtara bụ na mgbe e mere anyị mmiri chukwu, anyị soro ya banye n'ime ili. Ejikọrọ anyị na ya n'ọnwụ ya, ka o wee bụrụ na otu esi were ebube nna si na ndị nwụrụ anwụ bilite Kristi, otu ahụkwa ka anyị ga-esi na ebi ndụ ọhụrụ. Ma okwukwe anyị kwuru na ebe anyị soro Kristi nwụọ, anyị ga-eso ya na-adị ndụ ọzọ. Dịka anyị siri nara ebe ọ bụ na Kristi ebilitele n'ọnwụ, o nweghị ike ịnwụkwa ọzọ. Ọnwụ enweghịkwa ike ọbụla n'ebe ọ nọ. Mgbe ọ nwụrụ, o jiri otu ịnwụ ọnwụ maka njọ nwụchie ụzọ ọnwụ, nke pụtara na ndụ ọ dị ugbu a bụ ndụ ọ dịrị Chineke. Ma otu aka ahụ, unu ga-enwere onwe unu ka ndị nwụrụ anwụ maka njọ, bịakwa dịrị Chineke ndụ n'ime Kristi Jesu. Okwu nkọsabrụwa. Abụ m ihe nke ụwa, onye ọbụla na-eso m ga-enwe ihe ndụ. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya, onye ọbụla hụrụ nna ya ma ọ bụ nne ya n'anya karịa m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla na-eburu ya obe ya na-esota nzọụkwụ m ekwesịghị ịbụ onye nke m. Onye ọbụla chọtara ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m ga-achọta ya. Onye ọbụla nabatara unu nabatara m. Onye ọbụla nabatara m nabatara onye ahụ zitere m. Onye ọbụla nabatara onye amụma n'ihi na ọ bụ onye amụma ga-enweta ụgwọ onye amụma. Onye ọbụla nabatara onye ezi omume n'ihi na ọ bụ onye ezi omume ga-enweta ụgwọ onye ezi omume. Ọ bụrụgodu otu iko mmiri oyi ka mmadụ kụnyere otu n'ime ụmụntakịrị ndị a,
maka na ọ bụ nwa azụ m. N'ezie asị m unu, o nweghị ihe ga-eme ka mmadụ ahụ ghara ịnata ụgwọ ya. Oziọma nke Osebrowa. Amen. Amen. Onye jisi ike, onye gbakọta ya lụ. Tata bụ ụka nke iri na atọ n'oge na-adịghị n'emume nke ụka. I was trying to confuse iri ịtọ na iri na atọ. Tata bụkwazi weekend nke eji echeta independence obodo Onunwa anyị nọ na ya, bụ nnukwu obodo chekwabala anyị, nnukwu obodo melụ anyị jiri kwụrụsie ọtọ, kwụrụsie ike. And so ana m asị onye ọbụla nọ n'ụlọ ụka Onunwa, happy independence. Ọ gakwa mma na ụnụ zasiri ike. And ihe unu ga-eji wee zasie ike bụ na ebe unu si wee pụta akara mma. Enwelu mgbe m nọ na airport, somebody na-etinye akpatie, ọ dịka machine ọ kwụsịrị. N'airport na Nigeria, ọ bụkwa n'ebe a. N'airport na Nigeria, ọ dịka machine na-ebufe akpati kwụsịrị akwụsị, nwoke baba mba. Na-aba onye custom n'ebe a nekatịa see where you're coming from is not better than here. So because we have to be very grateful to God for the privilege of finding ourselves here. And I say for the privilege, just use like yesterday when I was invited by some of my friends in Long Island. And by Nosia and coming back home was around after 12. And in Southern State, and where traffic, I was saying to myself, if you see the bunch of cars done at Southern State between after 12 and to 1, and I say, but again, in a ABC, a man at 6 o'clock, no one at na 6 o'clock, eka nọdụ n'ilo. Even enwe ihe melo gị ekwuo na ị nọ n'ilo after 6, enwedo ihe melo gị ebele. Because the next question I ga-ajụ ya bụ, gịnị ka ị na-eme n'ilo na after 6?
So we have every reason to be grateful for the privilege and for the opportunities Chineke nyere anyị n'obodo onunwa. Then nke ịtọ dị n'enye bụ na anyị na-anabata ndị Igbo niile ndị bịara ụka na chọọchị anyị nụnwa. Afụgo m Igbo ka Igbo fụ ka esi nọlụ n'ikem ọha anyị ji bụrụ Igbo. So ana m anabata unu niile na-asị unu nnọọ na Church of St. Fortunata Igbo Catholic Community. The fourth bụ ụmụaka anyị, the kids that are graduating. We are acknowledging all of you today. It is not easy to go to school. It is not easy to go to school. And then also it's not even easy to graduate, to come out with flying colors. It's not easy. And that's what makes us Igbos. That's what makes us Nigerians. Because we go to school. Because we want to be rich. If you don't go to school, what's going to happen? You're poor. As simple as that. And we cannot afford poverty. Because poverty stinks. Sorry, no. We cannot afford any poor person coming around us. And so everybody has to go to school. Because going to school is the first key to your success. Going to school is the first thing that will make you look like human. Yes, I'm telling you the truth. If you don't go to school in this country, you're not human. So going to school will make you talk and people listen. If you don't go to school, if you talk, it looks like garbage. It looks like garbage. So you have to, so we acknowledge you today. We appreciate all your efforts. All of you, all your efforts, to be able to have been able to navigate through one section of your studies. But always remember that whenever there is an end, what happens? A new beginning. So we are only acknowledging the end for another beginning. So when we acknowledge you today, that does not mean that you have to resign and then pat yourself at the back and say, I have accomplished it. You have not. And you have never finished the race until you finish the race. Do you know what? Father Cosmas is still going to school. And you can imagine what I'm doing with school, but I'm still going to school. So it's an end for another beginning. So we acknowledge all of you who are graduating today. I have a Father who never forevermore. I have a Father who never fails. Father who never fails. I have a Father who never fails. Who never fails. Who will never fail forevermore. You have a Father who never fails. You have a Father who never fails. You have a Father who never fails. Who never fails. Who will never fail forevermore. Who never fails. Have a Father who never fails. Have a Father who never fails. Who never fails. Who will never fail forevermore. We have a Father who never fails. We have a Father who never fails. We have a Father who never fails, who never fails, who will never fail
forevermore. Who never fails. Our Father who never fails. Who never fails. Who never fails. Who will never fail forevermore. Amen. Amen. Tata bụ ụka nke iri na atọ dịka nsi kwuo. Mgbe ọbụla anyị bịala ụka, enwere ozi Chineke chọrọ izi anyị. Every Sunday, God has a message for us. And you must open your mind to understand. You must open your ears to hear the message of God for you every Sunday. N'ebe na Chineke na-ezi anyị ozi, tata Chineke na-achọ ịgwa anyị that there is blessings in every hospitality. Na onye ọbụla inyere aka n'ụwa anụnwa, ọ bụ na ebumnobi gị abụrụ ka onye ahụ kwuchigha gị ụgwọ, na ngọzi Chineke ga-eme gịnị? Ga-elute gị aka. In a normal life, okay, one thing about Christianity is that Christianity is very demanding. Christianity is not just a normal thing everybody does. Christianity nwere ihe dị na ya. In a normal setting, onye ị na-enyere aka ọ ihe ọbụla mmadụ na-eme n'ụwa, the first question, if you're in business, the first question ị na-ajụ onwe gị bụ gịnị? What is in this business for me? Even onye mụgodila ụmụntakịrị niile a anyị mụrụ, anyị na-enyelu ha niile aka, mana aka niile anyị na-enyelu ha, anyị nwekwara ihe na anyị na-azụ isi. Ọkwa ka o nwere ihe n'ụnụ n'isi, enwere ihe na anyị na-azụ isi. Anyị ihe na anyị na-azụ isi bụ anyị na-akọnye n'ugbo ụnụ. Olu oge nke anyị ka unu mee gịnị? Ka unu kọnye na nke anyị. Ya bụ, it is still transactional whether we like it or not. In as much as na anyị chọrọ ka ha bụrụ mmadụ, mana anyị chọkwara ka ha bụrụ mmadụ, ajụọ gasị na ọka o wee baala onwe ya uru. Mana ọ bụrụ sọsọ ka ọ baala onwe ya, maka na ọ baala onwe ya uru, mee gịnị? Maka na ọ dịrị isi mma, ọ dịrị gịnị? Agụba mma. Ya bụ, virtually everything we do in life on normal basis is transactional. Very transactional. Enwere onye sị na ya chọrọ ajụrụ ya kedu ụdị di ọ chọrọ. Ọ sị na ụdị di ọ chọrọ bụ a man who fears God. Mana that's the first yardstick for ụmụ nwanyị na-achọ di. We say a man who has who language. I'm kind of trying to articulate the language ha na-use. I want a man who fears God. When you near nwoke na fear God, 5 o'clock nwoke ebido ga-abụ, nwoke na-ekwu okwu ọgba n'elu, in Jesus name, Holy Ghost fire. Nwaanyị ada alarụzi ụla, ọ nọ tụgharịa na bed, mba ọ tụgharịa side a, mba o kpuchie blanket, in Jesus name, amen, Holy Ghost fire. So, ihe niile anyị na-eme n'ụwa ka mmadụ, anyị nwere ihe anyị na-enejela anya anyị ga-elite. Mana Christianity, Jesu na-akọwa that when you want to be a good Christian, it will not be transactional. It will not. Now, being a good Christian bụ ime ihe dị mma without looking for something in return. Maka na onye na-enyenu ga-enye gị mgbe o ji chọọ inye gị. That you're not going to expect anything in return. Ị na-anya na akwụkwọ nsọ ifo na ọ sị gị onye mma gị ụla na ntị nke a gị mee gịnị? Gị tụgharịa nke ọzọ. Ọ sị gị ma gwara ya. Mana in a normal circumstances, onye mma gị ụla na ntị nke a gịnị ka ya emie? Ị magwara ya ọfụma. That is normal. But in Christianity, the game changes. Ọma gị na nke a, ị tụgharịa nke ọzọ magwara gị. Ọ sị o duru gị na-eje ọ ga 1 mile, gị sị ya gịnị?
or kono gakwo 2 miles. Can you a little picture of it, which I think I have said here sometime? Mother Teresa of Calcutta, nwere nwatakịrị enyelia, ụmụaka na-atụfu. So on one of the occasions, atụfuru nya bụ nwatakịrị, Mother Teresa wee jekuru nwa. But at the point o kutere nwa ahụ, there was no food in the convent. And so there was nothing to feed this child. And the child was crying. Mother Teresa wee na-afọndli ya na-eme ka ọnọdụ nwayọ na-akpagharịzi within the Indian town. Wee for a bakery. Wee banye na that bakery. Ka ya yọta bread for this child. Wee meet here the owner of the bakery. Wee say, biko, nna nye naanị bread ka m nye nwatakịrị a na agụụ na agụ ya na ọ na-ebe akwa. Onye nwe bread say, if you don't get out of this place, I'll deal with you ruthlessly. I said, because Niya na yo kono give you bread, because she's always very consistent. Niya na yo give you bread to feed this child. Out of hunger, onya with that bakery, wolu moldo saliva in his mouth, wolu spit on this nun and that child. This nun, Nekatia Mother Teresa. Nekatia, say, thank you for your gift of bread for me. Can you give me a bread for this child? No one gave bread in here. I'm bread in konye lebu gene. Aso milio bolia. Yeah, thank you. Mani ya na ayozi abu. Ya nye bread ki ya nye watakere nwa. Because he was expecting a normal human reaction. Saint Teresa said, no, I'm not going to do it. The bread come chotaleba. Because he has never seen this reaction. Because it takes a lot to be a Christian. You have to move a little step ahead of others. Bread, bunye, we do not apologize or say again, thank you for the bread for the child and my own bread. I've forgiven you. And she left. Why did I say this? Our Christianity has to have a step up. If we are still where every other person in the street is, then we are doing nothing. Why? Jesu kwuli ọfụma sị na kedu ihe dị iche na anyị na ndị ọgọ mmụọ. Onye ọgọ mmụọ ọ ma ndị enyi. If his friends are in his house, he knows how to entertain them. Ọ na-enye ihe ha erie, nye ha mmanya ha ṅụọ ha enwe aṅụrị. Because they mechakwa na onwe ihe ndị enyi ahụ ga-eme, gịnị ga-eme? They will call him to or her. But I say, for us Christians, we must go beyond. We go say the picture of Nwanyị. Nwanyị nwa batala ezigbo ego. And then akwụkwọ nsọ sị, in the time of Elisha, akwụkwọ nsọ sị na nwanyị nwa nwere ụlọ nke ebe ya na di na ụmụ ya bi. And if you read the history of that particular region, you can find that region, number one is a very rich area. And so for them to have a house in that spot means that they have a lot of money. Then number two is that it is also not easy to have a house at that time. But no because also can you don't say so gosi na ọ bụrụ ụlọ ọkụkọ ka ọ lụrụ na ọ lụrụ ezigbo ụlọ onye ji ego na-alụ. Mana ọfụla Elisha ka ọ na-aga mgbe niile nwoke a ekpokọrọ ndị mmadụ na-aga. Ndị kata nwoke anya olee ofu ụbọchị o engage Elisha na nkata ya na akpasịa nkata ọ sị Elisha na etu ihe na-aga back and forth maka ị na-enye anya efu na onye na-ekwu okwu Chukwu na-agagharị agụụ dị ya na-arụ. Ọsị ngwe ị na-agafe mgbe ụfọdụ gị mee gịnị ka ị bata na bie ka ị lie nne ka ị fụka n'ume iji eje ihe ọ na-eje. Elisha sị ya o Elisha gagide nwa okpuru mmadụ agụụ dị ya ọ bata oji nwa ọnọla ana
ebupụta nri ome gịnị via. Mana nwaanyị never bothered. Every minute Elisha batara, ọ tụrụ akwụkwọ n'ụlọ ahụ ome gịnị orijuo afọ na-agakwa ebe ọ na-aga. Onye na-eme ọgọ etu Chineke chọrọ ada calculate the volume of charity. Ihe ọ na-calculate bụ how far I will always improve people's life. That is the difference. Ọ bụrụ onye na-eme ọgọ for gain, ihe ọ ga-eme bụ onye gị ọ sị amakwana m ugboro n'iliri nri ebe a, even mgbe ụfọdụ ga-eje na amak ya amak na otego olibelu na nwoke eribanye gị aka n'ime na ọ dị ka ọ ya akwụsịzi. Bọdụ nke a kedu ihe nwaanyị chelu? Nwaanyị sị etu nwoke a na-abata ebe Elisha nri ana na nwoke a ya enidikwa n'ebe ọ ga-ezu ike mgbe ụfọdụ o jekwuru die wee sị die na etu nwoke a sikwa na-ekwu okwu na ọ dịkwa ka onye amụma ka anyị chọtala ụlọ ebe ọ ga-ebi n'elu so that ọ na-agafe ọ bụgo na ike gwụrụ ya ọ nọ n'ebe ahụ zuo ike wuti ndị otu ya ha zuo ike ka ha mee gịnị jebekwa ebe ha na-eje. Ndị esi na ọ dị mmanụ ha jedoziela Elisha ụlọ. Ha edozisiala Elisha ụlọ. Elisha ejelu bata nọrọ ana larụcha ụla teta pụta n'ụtụtụ echie jekwuru nwaanyị sị nwaanyị na anyị afụ nụrụ onye na-eme ọgọ ka gị, biko gịnị ka ya ga-emelụ gị? Nwaanyị nenekata Elisha ga-eme ihe. Those of us who go Jerusalem ga-ama na obodo ha nwere ụdị aja dị na ya. So now you can imagine Elisha na-trek back and forth ụdị sand ga na-adị ya n'ụkwụ gosi na enwero ka ọ dị ya. Nwaanyị na-enezi kedụzi onye nke nwere ka ọ dị m na-enyela aka na asị gịnị ka ọ ya emelụ m. Nwaanyị sị ya na enweghị ihe ya emenwuru m because I have it all. Mana Chineke ga-enye onyinye. Chineke na-enye onyinye ebe ọ na-akpa anyị anya ada elu. Chineke chịkwa aka na be gị ebe ọ ga-abanye mgbe ụfọdụ enwere ike anya ga na-eje ebe a, Chineke ga-abịa ome gịnị anyị ejebe ebe a. Nwa na-eso Elisha wee sị ya na nwaanyị nụ nwere ọkwụ n'ụmụ ka anyị nye nwa. Elisha wee sị nwaanyị na mmadụ ajụzi gị ihe ga-emelụ gị, mana ihe na-agwazi gị bụ n'oge dị etu a afọ na-abịanụ na nwa ga-ebe akwa n'ụlọ a. Etu aka Chineke si agọzi. This is how God blesses his own. Nwaanyị nụ nwa ọ bụrụ na o nwere ihe ọ bụ n'obi Elisha ga-emelie. Maka afụgo m onye mgbe na Nigeria enwere onye bịa yọọ m ka mmụọ nwa ya na baptizim. Nsị a na ndị fada da amụkwụnụ nwa na baptizim. Nwoke ha na-ayọsi m ike m wee sị oke ka mmụọ nụ nwatakịrị na baptizim na mọrọ m nọ ka mmụọ nwa mma na azụ. Emeweze baptizim mechaa baptizim ọ dị nwoke gafeta ọsị m na nwa ga na-etokwa nwayọ nwayọ. Mgbe a ga-asị onwe m ịfụghị ihe mere onwe gị ihe dị na-eme na-aga ụbọchị na-agbagota. Ọ dị ka esi m obodo oyibo nata bịa na parish a ka nka ọka. Nwoke fụ m tie sị m nwa gị etochagokwo. Nsi oke ọ kpọrọ nwatakịrị nwa n'ụbịa na kọbazie problem na problem ka nkụ nnekata ihe nke a nnekata ihe a ịma na ekwu ohi na-etu anyị welugodo ka iji mee gịnị ịgbala ana ka ị nwee ike pụkwagodo ọsọ. Bọdụ ịfụ na ndị mmadụ na-agwa gị ihe enwere ihe ọzọ ha mee gịnị ha bụ n'obi. Mana anyị kwesịrị ịgụta ihe n'aka nwaanyị nụnwa that in giving, in doing good things, don't have anything behind your mind. Ka Chineke onye na-akwụ ụgwọ mee gịnị kwụọ gị ụgwọ. Ana ụgwọ Chineke kwụrụ gị karịrị ụgwọ mmadụ kwụrụ gị n'ụwa n'ụwa. Because akwụkwọ nsọ si na ọ ga-amanyelu gị amanyelu kpojuo ya ekpojuo. Ị bịa n'ozi ọma Jesu kụzie ya n'ụzọ pụrụ iche sị na onye ọbụla nyelu onye amụma ihe n'ihi na ọ bụ onye amụma na ụgwọ ọrụ onye amụma dịrị ya nyebekwanụ m ihe. Mana the issue bụ that there is always a reward in giving. Ọ bụ ifuru ụwa anụnwa mgbe m nọ na chọọchị ma m nọ na-akọwa ha this morning sị ha
ọ gwefụrụ ihe niile na mmadụ na-ahụ ọdụ n'ụwa ma ụnụ nwa ma anyị niile maka anyị tọrọ atọ ịbanye na basement ụfọdụ n'ime anyị akwa ngwa kpọrọ n'akwa a niile kpọpụta mba ngwa yikwa na eyihe mba ibụrụ ihe apagide ihe akwa niile apụcha na fashọn enwekwa ihe agha eji eme enweghị ihe eji eme enweghị ndị ga-eyi ha niile atọgbọrọ ebe ahụ na-ekiri gị na-ekiri ya ị na-ebu ibu n'anya gị mbọsị onye ahụ ga-anwụgịrị ga-eme so ofu ka ọ ga-eyikwonu maka na akọwalụ ọkwefụrụ enweghị n'ime anyị ga-erichi ihe ọ kpata n'ụwa ọsagoro onye na-akwa baro o megide ọ bụgodị baro ya ahụ ọ ga-emegide ọ ga-ahapụ ya n'ihe a na-ekwuzi bụ ngwongwo niile anyị na-ahapụ enwere ike inyekwughị onwe gị maka nke nna ya okwu onye ọ na nyekwanụ na onwe unu rikwudanụ n'ọnụ rie apakizida rie ya banye nyụpịa na nsị ya jee negharị anya kutu ume maka ihe na-efula ha na pak akọrọ m ụnụ last Sunday nwoke na mmadụ na-akpa nkata na street taya moto fịọpụ nwoke na-akpa nkata taya moto fịọpụ nwoke na-akpakwa nkata ọma ihe na-emenụ taya bịa n'azụ isi uwe nwoke dị na-etu a mụ na Dr. Umeọzọ na-akpa nkata on Friday one of the doctors na-alụ na hospital ha na-anọ ọlụ pụta n'ụzọ mmadụ kụchalụ moto ya alituzie na Brooklyn ebe o tekwa aka maka a na-ekwuchi ihe ọ dị kotele aka na Brooklyn nke anyị nọ ya nwoke na-anọ ọlụ very good surgeon according to him mmadụ kụchalụ moto ya a na-ekwuzi ịma etu o si aba apụta a na-asị ịkụọ moto ma nkụọ a na-eme nwoke si ya chaji ya mmadụ kụkalụ moto go chaji kwa n'elu a na-eme were ma ọkpọ amara ebe o si bịa tie dọkịta dina dọkịta ejewalugokwu ihe m na-ekwu ka mere eme ọ bụghị ihe mere ochie ma nke o debere odobo ma penshọn ya ma gratuity ma ke ihe a niile ma 401k ma 451k ma 41 million k nke ị ga-erikwado na-eri n'ọnụ gị wee na-edobe sikwa na ndị ahụ i were na-eme ọgọ ka Chukwu wee na-agọzi gị maka na anyị amarọ ihe Chineke ji edobe anyị ndụ ụmụnne m na Kristi there is reward in giving ka Chineke gọzie anyị mgbe ọbụla anyị na-eme ọgọ site na Kristi onye nwe anyị. Ekwe n'otu Chineke ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si na ezi Chukwu amụrụ ya amụ eme ihe eme ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa afụfụ ọnwụọ enye obilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo ọ rọgoro n'eluigwe ọdụ n'aka nne ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ n'ọchịchị na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ amen. Ekpele nke ndị kwelụnụ ndị ga-edu anyị na ekpele pụtaba. The kids, I want you to be in front of the church today for the prayers of the faithful. Give them the microphone. Chineke nna dị ebele dị ịfụnanya anyị agbakọtago ọnụ n'obi gị
iji wee welu ọnọdụ ndụ anyị niile gosipụta gị, anyị na-ayọ ka iche ntị ma nụla anyị ya anyị. Onye na-aza ekpere Ka anyị kpee ekpere maka nzukọ Katọlik, maka Popu anyị Pope Francis, ndị bishọp, ndị ụkọchukwu, Reverend Sisters, Deacons, na ndị niile na-arụrụ Chukwu ọrụ. Ka Chineke nọnyere ha, ka ha nwee ike na-arụ ọrụ ọfụma. Anyị arịọghị dị anyị. Onye na-aza ekpere Chukwu dị mma, onye na-aza ekpere Chukwu dị mma. Ka anyị kpee ekpere maka ndị Igbo. Onye nwe anyị Chineke, mere ndị Igbo ebere, gọzie anyị, nye anyị ịhụnanya na udo. Ka anyị eji ya nọkọta ọnụ n'otu obi na udo. Anyị arịọgide iwe n'anyị. Heavenly Father, as we are gathered here as a community, we ask that we invite the Holy Spirit into our hearts, O Lord. God, we humbly pray for those who have lost their lives recently, especially our beloved Deacon Uzi Guercafo. God, we pray, we come to you today, thanking you for his life, thanking you for his legacy, for what he has done for this community and what he has done to help other people individually. We pray that as those who has lost their lives, we pray that as you welcome them into your open hearts into heaven, O Lord. We pray, God, we thank you for your love, we thank you for your grace, we thank you for your mercy upon all of us, and we ask this through Christ our Lord. Let us pray. Let us pray for the sick, that God may grant them anointing, healing, and perseverance to get through all their hard times. Let us also pray for their family members, loved ones, and friends, that God may grant them faith to get through the hopeless moments. This we pray in Jesus' name. anyị na-erunyekwazị n'ụzọ pụrụ iche ụmụntakịrị anyị ndị nke n'nwa grajueti silọfụ Solomon Anụfọrọ, Chisom Nebo, Adanna Mbagwu, Evelyn Mbagwu, Chimdalụ Egbu, Kelechi Nnadi, Ngozi Konkwo, Osita Konkwo, Amarachi Njọkụ, Chidimma Njọkụ, Munachi Mbagwu, Chimobi Aneke, Chidimma Nnorom, Ebube Ezema, Chilaka Anyanwụ, Marvelous Echenwune, Jennifer Nwakona, Kenechi Nweke na Ugonna Egbo, ndị tụrụ ugo na-akwadokwa ịzọbanye ụkwụ na ọnọdụ agụmakwụkwọ nke ka na-abịa n'ihu. Anyị na-ekene Chineke n'isi ha, na-ayọkwazi amala Chineke ka ọ na-edu ha. Anyị na-erunyekwazi dikin anyị, Dikin Ụzọ Igwe, onye rapụrụ ụwa n'ụwa, na-ayọ ka Chineke nabata mkpụrụ obi na ndokwa, ayọkwazi ka Chineke kasị ezinụlọ obi. Ihe ndị a niile ka ayọ, ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
Yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. O Chineke, ọ bụ site n'ebere gị ka iji nye anyị ihe ọgbụgba ndụ dị iche iche ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịhụnyere gị aja misa anụnwa n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ i nyere anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụdụ anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya ụnụ niile nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi pụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gazuru ụwa niile menụ ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile chetakwa ụmụnna anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị ndị mere uche gị na wee keta ndụ ebebe ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. nna anyị nọ n'eluigwe zọpụta anyị anyị na-arịọ gị osepụ ụwa na-ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke osebụ ụwa dịrị ụnụ mgbe niile. nyerịta n'onwe unu wee kene nke udo. ị chọrọ udo, ezi udo, udo na-enye ezi ndụ, wee ka Jizọs bata n'obi gị. njọ gị ka ọ ga-ebupụ na-abịala kọrọ gị ihe, njọ gị ka ọ ga-ebupụ na kọrọ gị ihe, njọ gị ka ọ ga-ebupụ na-abịala kọrọ gị ihe, wee ka Jizọs bata n'obi gị.
ụmụnne m na Kristi na-eru n'ụwa atụrụ nke Chukwu lee na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
yarenu, yarenu, ahoya, yanaru adaraya, yanara, yanara, yarenu, yanaru abarani wenu, parantaran. What? Was it